like to introduce Matana mwafibo bagwe ndibo kwese ibamaka bichuku kasire ibamaka joy ibamaka teremani ibamaka joy ibamaka Igbo amaka ya kpọtụwa. Nke a bụ ya kpọtụwa n'oge nke ndị Igbo. Eji m n'aka na unu ma onye nọ n'ihu unu taa. Aha m bụ Ngozi Nwosu Uredia. Anụ kpọrọ nkụ na-eje ọnụ. Akata eje. Taa wụ taa. Mana enwegasịkwara ndị mụ na ha nọ. Anyị ga-atụle ihe gbasara alụlụ di na nwanyị n'ala Igbo anyị. Igbo ndị ọma na-ege ntị, soro nụ m. Oke mba Igbo amaka Igbo amaka Igbo bụ oke mba. Ndewo nụ. Ndewo nwanyị ọma. Ndị otu ibe m, ama m na unu ga-echeta nna m anọ ebe a. Unu echetere mgbe ahụ emere elemahịa ọkwa rattlesnake. Ejoga m. Majụ na anaghị. Mgba. Oge ahụ emere rattlesnake onye awụ Peter. Biko nụ. Ejike metụ nnọọ o. Lọlọ. Ijeọma Chukwu. Ọkwa nwaanyị cheziri echizu. O zuru ka eme. Ha wụ ndị mụ na ha ga-anọ wee tụlee ihe gbasara ọlụlụ di na nwanyị n'ala Igbo anyị. Biko, asị m ka m jụọ unu. Ihe gbasara ka kelere ndị Igbo. Kelee ha Igbo ndị ọma na-ege ntị. Igbo na Bọlachi. Aha m Lọlọ Ijeọma Chukwu. A na-ekele n'ụlọ ụwa Igbo ndị eji eme ọnụ. Ihe dịka ụlọ akọkwa n'ụwa ka m pụtara, ụwa ọzọ m ga-apụtakwa ama abụkwa onye Igbo. Anyị abịala ka anyị tụlee ihe gbasara ịlụ nwaanyị n'ala Igbo. Ka anyị were ọnụ anyị wee kọwaa etu anyị si eme onye akọzirila anyị dị ndụ. Ekelela m unu. Obi tọrọ m ụtọ nnọọ n'ihe ị kwuru na ị bịara ka ị kọwaa. Nwa wee na-achọ iju unu na biko. Ọlụlụ di na nwanyị n'ala Igbo ọ bụ ihe kwesịrị ekwesị ka ọ bụ na ọ bụghị ihe kwesịrị ekwesị? Maka ịma na kịta ụfọdụ na-ahapụzi omenala wee mewe omenelu. Mana ihe izizi m chọgodoro ịjụ unu, ọlụlụ di na nwanyị n'Igbo, biko kọwara m ya ele otu ọ dị ka ọ bụ n'ọdịnihu tupu anyị wee gawa na nke ọzọ. Ana m ajụ gị Lọlọ maka ịwụ nwanyị. Ndewo Ngozi nwanyị ọma. Ọlụlụ di na nwunye dị mkpa n'ala Igbo. Maka Chineke kere eluigwe n'ala ekeela di na nwunye. Kpọkwa nna nwa Adam kpọka ọzọ Eve. So ndị Igbo kwara ndị eji eme ọnụ. Ọlụlụ di na nwunye dị mkpa n'ala Igbo. Maka na enweghị di na nwunye aga na-amụta nwa. Igbo agaghị abawanye. Anyị ga-anọkwa nọrọ otu ahụ. So ọ dị mkpa na enwere di na nwunye n'ala Igbo otu Chineke si kee ya na mbụ. Biko Maazị Ejike, ihe o kwuru ọ wụ eziokwu? Ebe o si dị ka ekwechaghị m ihe o kwughe.
Chineke ekere Adam na Eve sị na ha bụ di na nwunye. Ọ sị na onye a bụ nwoke na onye a bụ nwaanyị. Gbam. Ọ sị ha gaa n'ụwa ka ha gaa mụọ baa ụba. Mana n'akwụkwọ nsọ n'eziokwu o nwere ebe ọ sị na onye a ga-arapụ nne ya maka ife a ka onye a ga-eji rapụ nne ya wee gbakwuru onye a fa bụrụ di na nwunye. Ịnụ di na nwunye n'ala Igbo abụrụ maka na ịjụrụ ajụjụ a ka o ji wee dị. Ha anụbago ya wee mụọ gị mụọ mụnwa. Ọ ife anyị fụrụ. Kedu ife anyị ji ekwu maka ịnụ di na nwunye? Ụka anyị na-eje n'ụbọchị taa na-asị anyị ofu nwoke ofu nwaanyị. Mana anyị mana ndị nna nna anyị fa nụrụ nwaanyị ofu nwoke, ụmụ nwaanyị akwụwa ya n'azụ kana mmadụ karịa akarị. Mana ajụjụ eji bụ ịnụ di na nwunye ọ dị mma? Ịnụ di na nwunye dị mma? Anyị sizi ebe a chere arụ wee marụzịa ife dị na ya bụ ife. Achọrọ m ịma na ihe ị na-ekwetaghị na ihe m kwuru. Iwu ọ bụ na anyị ikwu ka m na-ekwe. Kwuo kọwara m ihe m kwuru. Cherenụ ka m banye n'okwu a. Ebe m si na m kwetere na ihe Maazị Ejike kwu ugbu a wụna oge ị na-akọwata isi na Adam na Eve na emere maka ka a lụọ di na nwaanyị, na ma ọ bụ na alụghị di na agaghị amụta nwa. Mụ wee chọọ isi mba na m ekweteghị na nke ahụ n'ihi na enweela ọtụtụ ndị mụtara nwata na-alụghị di. Ọ wee eziokwu ka m ihe m na-achọ ịkọwata bụ na mbụ ka o bidoro na mpụ. O si na Chineke kele mụ na ga abụọ bido ọlụlụ di na nwunye. Si na Adam Chineke kere ka Ejike si kọwaa, o kere nwoke kee nwaanyị kpọọ ha di na nwunye. So ọlụlụ di na nwunye dị mkpa n'ala Igbo. Dịka iwe ewe na gị ọkpọrọfa di na nwunye ka anyị ghara ịghọta ihe anyị na-ekwu. Ọ sị na ha Ọ sị na ọ dịrọ mma ka nwoke nọdụ sọsọ ya. Maka na ife anyị na-achọ ịkọwa ife a bụ oke anyị nwa mma. Ọ pụghakwa n'ọwa anyị maka ihe niile na ihe anyị ji ekwu ya bụ anyị kwuchaa ya ndị nọkwa n'ezi esorokwa anyị tụlee ya. Na mụ na gị nọ ebe a abụrụ na anyị bụ ọkachamara n'ihe dị na ịnụ di na nwunye. Anụ m ihe m ji ekwu bụ na anụ m nwaanyị maka na asị nnụ nwaanyị. Amanụ m maka gị nwa ihe iji n'oke gị ọwụ bikos na akwụkwọ nsọ sịrị na ị ga-anụ ka ọ na-eme anụ. O nwere ife okwupụta sị isi nọ maka na ịnụ di na nwunye ka eji amụta nwa. Ndị na-anụrọkwa ndị na nwunye mụta nwa gịnị mezi ụmụ fa ọ bụrụ ụmụ ị gaghị anwụchu nne m. Eziokwu ka ị kwuru ya. Ịhụnanya Ejike kama na ihe unu kọwara ugbu a bụ ịlụ di na nwunye dị mkpa. Ọ dị mkpa. Otu esi lụzịa ya na ihe sozie na ọ bụkwanụ na ibe nwa jere agha nọọ ka eze ntụube ka eze akpa ubie ha wee otu ha. Ịghọtala? Ịnụ nwaanyị dị mma. Ọ dị mma kama nọọ nsogbu sie. Okemba. Mana ndị nna nna anyị na-ekwu na ọkwa nọ na mba na-achị n'olu n'usoro ka anyị na-eji nwaanyị eji alụ nwaanyị anyị. Mana iji kwụ ụgwọ isi nwaanyị anyị anaghị agafekwana ofu akpa ego. O si n'akụkụ isi wee nụọ nwaanyị dịka n'akụkụ nke mbụ Ekwulọbịa. Ịnụ na nwaanyị na be anyị adịghị ọnụ. Ọ bụrụ na ọ gara aka onye nwere ego na-emere ụmụnne nwunye ya ihe ọ dịsịbozi imere ha otu akpaga ha. Ọrụ ma otu akpaga osi nne ị ga-eme otu akpaga ha. Ọ bụrụ na maka ịchọ ịlụ nwaanyị ị ga-azụ ohi. Ịbịa ịnụ nwaanyị ihe a ga-enye gị akwụ abụghị ọ dịghị ọtụtụ. A ga-enye gị dịka otu aka gị ra. Ịlụ nwaanyị n'ala Igbo anyị adịrị ọnụ, mana ọnwụ ụmụ usoro ya ihe na-emezi ka ọ dị ọnụ. Ịkwụ ụgwọ isi nwaanyị mee the necessary things dị dispose ime gị kpọrọ nwunye gị. Ọ dịghị kọmpọs na ị ga-eme ihe niile bụrụ elu na ala bifo ịlụọ nwunye. Ebe ha nụgoro nka ihe ọzọ m chọkwara ka anyị tụlee bụ ọ dị mma na ndị na-achọ ịlụ di na nwaanyị nke ugbu a ha anaghị achọ dị ịchọpụta ebe onye ahụ si.
ahụ nwoke na-aga ebe ọ na-aga ha sị na ha ahụla onwe ha n'anya lụrụ okwu agwụ. Mana eji m n'aka na mgbe mbụ na a na-achọpụta jụọ ajụjụ mara ma ihe ziri ezi tupu a na-aga. Ọ gịnị butere nke a kịta? Chineke gọzie gị. Ndị be anyị sị na ajụghị ajụ eri na-ebute aghaghị aṅụ. Mgbe anyị kwugo ihe ke nne m n'ebe obodo isi na obodo onye asị, anyị macha onwe anyị. A na-ajụ ihe a na-ajụ njụ. Isi na ị chọrọ ịlụ nwaanyị, nna gị na ndị ebe ka unu ga-aga sị o nwere onye ị hụrụ ga-ekwu ha ga-jụọ ka ị na-ajụ njụjụ n'ebe nwaanyị ka a na-ajụ njụjụ n'ebe gị, n'ihi na o nwere ka o si wee dị. Mana ihe mere ugbu a bụ na oyibo bịazi, nwatakịrị nwaanyị pụọ obiri n'obodo dị ka Lagos sọsọ ya bi, anakọta ofu mbọchị ọbata sị na adị afọrọla m in love. Ahụrụ m my love. Gịnị bụ nke na-azụ? Love bụ nke ndị bekee na ya hụrụ nwoke na ya hụrụ somebody, ya hụrụ mmadụ n'anya. Ya hụrụ mmadụ n'anya. Ọkwa ọ na-abịa ịgwa nne ya ọsọzọkwa afa ị na-ekwu enukwu a sị gị na ihe awụ ebe obi dị. Mana o nwere ihe nkwụsị na ajụghị ajụ eri na-ebute aghaghị anwụ. Mgbe gboo a na-ajụcha njụ jụọ kedu ka ezinụlọ a na-eje dị, ezuga ha ohi, agbaga ha ama, anaghị eme ihe ntụtụ, o nwere ọya dị n'ezinụlọ anwa, a na-ajụcha ihe niile. Mana ihe megakọta abụ anaghịzi na-ajụ, wee bute na ajụghị ajụ eri wee bute aghaghị wee na-anwụ. Ọ bụ gịnị kpatakwanụ o ji wee dị otu ahụ ugbu a? Biko lọlọ, achọrọ m ka itinye okwu. Maazị Ejike ndewo, m ga-asị na ikwutachara ya, mana m ga-etinyekwa ọnụ n'ikwu. Ọ bụ ya ka iji nọrọ nga ahụ. Aga m asị ndị be ka anyị si wee mebiela, wee mebiela, ahụ emebiela. Chai, elekpa nwa agbọghọbịa nwa okorobịa ga-eji biri na mba hụ nwaanyị ụzọ, ọ ga-akpọrọ nwaanyị jee jụọ, ọ ga-akpọ ndị bekee ya chi enwere nwaanyị m hụrụ, o nwere ewu ojii m hụrụ ma ewu ọcha kpa eji ekwu ya ebe ka anyị ma jekwala jeju hụ ahịa gbasara ewu. Gala nọrọ na Lagos, nọrọ na Kaduna, nọrọ na Sangasa obodo oyibo kpọrọ nwaanyị lụma. Ahụ ihe njisi uwe mebiela bikos o nwere mgbe eji ajụ alụcha nwaanyị ajụ ha ajụjụ ahụ ya na aghọ ọcha nwanne alụọla nwanne ya. Ị mara na kpati ode mebi nwanne ji alụ nwanne ya anaghị asị he ala arụọla. Akwa nwere ihe a na-asị na a na-eme ma nwanne lụọ nwanne na-egwuregwu aka egbugede. Maazị Ejike ọwụhụchakwa ka ochi ama ọwa akwụnakwụna ọhịa ndị ọzọ. O nwere ihe egwu ha eji ajụkarị ajụjụ ahụ bụ nwanne ghara ịlụ nwanne ya, because nwanne lụọ nwanne ya ala arụsọla alụ ọ rụọla. So ọ dị mkpa ụmụnne m na ụmụnna m ahafụkwala ihe gbasara ihe bekee nwaanyị nọ nga emega si anyị bi Lagos, anyị bi America, anyị bi UK, hafụkwala nụ memakwala na omenala Igbo. Ọ dịkwanụ mkpa si gị hụ nwaanyị ị ga-alụ ga-ejidekwala ozi ụyọ jụọkwala ndị n'ụyọ si ahụna m nwaanyị m ga-alụ, jụọkwaralanụ m gaakwarala nụ m ihe gbasara nwaanyị a, marakwala ma anya ọwụkwa n'otu nne otu nna ma ọ ma anya echi hụ aisi otu ụzọ aga. A na-ajụcha ka ahụ onye ọbụla rie oke si ajụ ala si agaghị arị otu nne otu nna nna na-ajụ ma ihe gbasara eji ha eji osi, eji ha agbara, eji ha eme ntụtụ ma were Ejike ma eji mana ihe ndị ahụ eji ajụ. Ọ dị mkpa na-ekwekwala omenala anyị tiga anyị nsogbu anyị aga-afọ ime. Nwanne na nwanne a na-alụkwana nna na amụkwa arụ eme ala arụọla ya bụ agaghị ahapụ omenala wee mewe omenala. Agaghị ahapụ omenala mewe omenala. Mana chekwa o nwekwara ihe ọzọ. Ọkwa ịma na enwere ndị na-aga gbaa maka ajụjụ ajụta abịa gwa nwata si taa agakwala nga nwata eshi ọnwụ si na ebe ọ chọrọ ịga. O nwere ihe a ga-emete nwa ụdị ihe dị ụtọ a? Ihe dị na nwata bụ na ọ bụrụ na ọ bịa jụọ ese na ọ chọrọ ịga, ọ bụrụ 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 na ọ
ịjụ ma ọ kwere ekwe ma ọ jụrụ ajụ bụ maka na ha na-echezi na ha bụ nna ha ụzọ wee mụta diọkpara n'ihe okenye na ana wee fụ nwata rigoro enu ọma afụ ya. Kedu ife anyị ji ekwu ife a? Anyị na-ekwu ya maka na ọ dị mkpa na ihe nne gị na nna gị ji wee bụrụ nne na nna gị bụ na ị ga-aka ha wee nwa akwa ọfụ mana ị ga-aka ha wee nwa akwa ochie. Ndị akwa ochie abịa ebe a ka amamihe nke ụwa dị, mana anyị pụtazi anyị asị na nne anyị na nna anyị amazi ihe maka na anyị mere gịnị? Anyị pụrụ ọrụ oyibo gbara ara agbawazi anyị emewezi otu o si sọga anyị ozighị ezi. Nke ị na-asị na ọmụsị na a na-ajụ maka ife a, ọ bụrụ mụjụ o so n'ihe omenala Igbo. Kedu ihe anyị ji ekwe ha? Ihe anyị ji ekwu ya bụ na nne na nna nọ ka anya na ntị nwa n'ahụ ụzọ. Nne mara na ha chọrọ ọganihu ya bụ ịnụ di na nwunye na ọnwụ nke a ga-anụ taa echi. Ọ bụrụ na ọ bụrụ maka nke a, ọ bụrụ maka nke a sị na agbasara ha, onwe onye o ji atọ ụtọ, onwe onye ọ na-adị mma n'obi na-apụta echi asị na nwa ya nụrụ di na nwunye gbasaa, ọ dị ha mma. Ndewo. Ndị bekee anyị ji asị anụ akala ji egbu oki. Ekwu ekweghị egbuo nwata. Gị agwakwanụ gị ga-anọ ji egbukwanụ nwatakịrị. Nga ahụ nne gị na nna gị jere jee jụụ ahịa gbasara ebe ahụ a chọrọ ịlụ gị, a na-akpọhụ aga akụkụ ndị mụrụ gị nne gị para afọ ime gị 9 months. Biko cherekwa o. Ọwụ nne na-eje ajụfụta ka ọ bụ nna? Nna nwee ike ije jụfụ, ndị bekee nnu nwee ike, ndị bekee anyị ji achụfụ. Mụ na-abịa kpọọ nne gị gwa ya sị lekwala ihe mega ebe ị chọrọ ije, ọ gaghị enwe isi. A na-akpọ gị ga-efufu gị isi. Ha ọwụle na gata ọwa aka gị, ha ọwụle na mera ọnọ gị isi. O nweghị onye ga-akpọ gị si gị mgbe ọ ga-esu agaghị asị gị anyị dọrọ gị aka ntị ka isi ọnene ịhụnanya lọvụ egbuo m, o gbuokwa nna gị ka edowe ya nga. Igbo ndị ọma na-ege ntị, ụnụ aṅụ na anụ ngwọ na nkwụ na-abịa. Oke mba Igbo amaka, Igbo amaka, ndị Igbo amaka ajụ ajụjụ gbasata nwaanyị chọrọ ịlụ. Ọ ihe kwesịrị imenụ. Ma ọ nke nwaanyị chọrọ ịlụ nwoke, ihe ewepụtakwa oge jụọ ajụjụ. Nwoke ọbụla tụpụtara na oru gị lụ nwaanyị, ịgba ndị nwe gị, ị ga-ejegodo n'ụlọ wee gwa ndị nwe gị si na onye fụrụ ị chọrọ ịlụ. Ị kwesịrị ịma ụdị ezinụlọ ị na-aba dịka otu o si wee dị. Mara ma onye a famili o siri pụta, ma famili ndị osu, makwanụ famili ndị akpọ di ala. Ọ bụrụ na ezinụlọ nwaanyị na-agba akwụna adị anọdụ n'aka nwoke, ọ bụrụ na ọmụsịa ụmụ, ọ bụ eziokwu ofu n'ime ụmụ ya n'ime agara ebi ndụ dịka otu na-azụ edu. O so ihe kpatara eji ajụ ese na ọtụtụ ihe ndị ọzọ ụmụ akparamagwa dị iche iche nke kwesịghị ekwesị. Ọ bụrụ ma ihe na-eme ya wee mewe ya, o nweghị ihe ga-ajụ ya gịnị na-eme gị. Ndewonu, unu anụla anya ka anyị si wee na-adọga ya, ọ ga-adịcha mma. Nwada, abịakwala m ọzọ o. Iwo Renta Brothers. Nke ọ bụla ọ bụrụ nnọọ. Mana nke a m chọrọ ikwu ugbu a. Onye ọbụla ọ tabata ya asịkwana nọ maka nọọ ya ka m ji wee na-ekwu ya bụ ihe. N'ọkwa ka m kwuo ya ka ndị mmadụ wee mụta. Chakwa mma nke ị na-ekwu na-enye anya adịsọ na ama m na ka ịgwa ya. Anyị na-enwe ụjọ jiri bụrụ. Ihe m chọrọ iju ugbu a ịma ihe gbasara alụmdi di na nwanyị. Eme asịsị weta akwụkwọ a na-ede ihe ga-eji wee lụọ
biko nụ o nwere ihe na-agbagwoju m anya na ya bụ akwụkwọ erega nwaanyị eredi ka ọ bụkwa ka ha lụọ wee nọrọ n'udo maka na eweta akwụkwọ eji alụ nwaanyị were dowe ihe ị ga na-ahụ ntọrịka 18 ji 1,900 ọ gịnị mee ihe emeela ọtụtụ ụmụ nwaanyị ha anọghịbe di tomato ndị Owerri Ngozi jidekwala ya nga ahụ. agaghị Jidekwala ya nga ahụ. ọ bụ onye kwuo eziokwu Ịkparala m. Ịhụ na ndị Owerri ahụ ịkpọrọ ahụ ịkparala m. Ahụ m onye Owerri. Ya nụ ihe m sụga kemgbe. Ndị Owerri mere ha gị niile. Emere hụ gị niile. Ana m ekwu maka ihe a na-eji eme n'Owerri ihe gbasara alụlụ di na nwunye. Adị onye ị ga-afụ nne ya na nna ya zụchara ụlọ akwụkwọ zụọ ya gaa na alụm ya ga kpọrọ ya ọkpọrọkpọrọ. Biko omenala dị iche iche ndị Owerri si gị chọrọ ịlụ nwaanyị ga-abịa kwuo sa gị chọrọ ịlụ nwaanyị jikere sa gị chọrọ ịlụ nwaanyị ị ga-esi ebe isi gafee cherekwa ọ bụ isi na ọkwuo ose ị chọrọ ịlụ mana ọwụ na ị chọrọ ịzụrụ anyị ejila erele onye ọbụla onwe onye eji ererọrị mee onye ahụ arịa ọtụrụ akpọsa ahụ gị ime ahịa. Ndị Owerri ji eme omenala ke ejiri mara ndị Owerri. Omenala ejiri mara ndị Owerri wụ gị chọrọ ịlụ nwaanyị gị ejikere sa gị chọrọ ịlụ nwaanyị. Enwekwa na mmemme ha eji eme ihe gbasara ịlụ nwaanyị. Ịlụ nwaanyị awụhụ enwere nwunye nwaanyị nọ na-ekwu okwu ya sicha ya ndị Owerri ndị Igbo ọkpọghụdị ndị Owerri ọcha ndị Igbo ji alụ nwaanyị mgbe akajara ha akajasi ahụmịhe ikwu mana eziokwu ka o kwuru ọ na-atụrụ achị biko maazị lekwala anya nne biko ọ tụrụ achị ewe n'iwe biko ana m nna ha la ọ tụrụ achị ama m hụ nnu ị na-ekwu okwu na-eme aka kedu ihe na ihe unu dere isi eregeghe mmadụ erege isi unu gaga skuul ọwụsụ ndị ebe ka unu zụga ụmụ ha n'akwụkwọ biko maka na asị na aka rụta mmanụ m chọrọ ime ka ga Ngozi mara mụ Owerri nwere omenala ekwekwala m aka ọya ọzọ oke memechia n'ọnụ m ihe a na-anụrụ nwaanyị bụ ka igu na igu wee nkwụ na nkwụ gba ka igu na igu wee metụta ọ ka ndị Igbo si ekwu ya. Ihe ejikwuo ịnụ nwaanyị asịrọ ire nwaanyị asịkwa m na ndị Owerri rege nwaanyị o adịkwa ama ndị Owerri ụkwa ihe m kwuru kama na ihe a na-edekatazịa onye ọnwụ gada eje anụ nwaanyị ọnwụ ya anwụgodu bifo ya na-eru mgbe ọrụ ga nwaanyị ọnwụ dị mma ihu otu ede maka ọka were na Chineke ji eke ndị Owerri anyị mara mma na ọwụrụ n'ụsọ ụnọ ihe anyị ji ọkwa mana Owerri usoro Igbo ọwụ naanị ndị Owerri ma Owerri bụ Igbo Ọnịcha bụ Igbo Ụmụahịa bụ Igbo Arọchukwu bụ Igbo Igbo bụ Igbo ihe anyị na-ekwu bụ Udi bụ Igbo kedụzi ihe kpata na ihe a na-ebo nwoke oge eji abịa anụ nwaanyị kpatazie na ọbịa onye dị afọ 25 ọ na-echesọ mgbe ego juru ụlọ maka na edebe ihe a na-ededesịa ntọrịka o nwere nke anyị gara anyị zaga ezi anyị kwụgwọ ụgwọ na anyị zara ezi ka anyị wee bata ebe anyị bịa ịlụ nwaanyị anyị bịara ebe elekere 4 anyị akwụchala ụgwọ ezi ọ na-akụ elekere 6 masị ya na aga m alawazịa ọ bụta na ha mechaa ha ezutezi anyị ebe anyị nọ aṅụgha mmanya ịghọtala mana ụmụ ofu ife nchọ ka anyị ghọta ndị Igbo na-enebanye ya na ya bụ ife maka na ịbịa ọsọkwa unu na-ekwọsọ unu ekwu na hapụ ikwe o mezi ụmụ agbọghọ anyị ada anụ dizi na-agagharị ndị ọnụmaju ofe iru
na-ewutekwu nwa na ọ bụkwa na onwe ka o si a ga-esinyekwu anyị nwanugoro anụ ewerukwu ụfọdụ wee meziere anyị ka anyị nọ ịbụọ ka anyị mara ma ọ ga-adị mma butuo n'ọnụ ihe Ngozi kwuru si ọha mere ndị Owere ejila alụla ọwụ ihe okwu iwe onye were etibala m okwu Ngozi ihe chi m agwa gị wụ ihe anyị eji eme omenala anyị wụ gị chọrọ ịlụ nwaanyị enye gị ihe ị ga-ewe ị ga-ejikere bịa lụọ nwaanyị gị lụchakwa nwaanyị ahụ ịlụchala bikos gị lụma nwaanyị ahụ kpọrọ ala nna gị ga-akpọ gị ịlụcha nwaanyị na-alụcha nwaanyị alụcha n'ala Igbo a na-alụcha nwaanyị alụcha ihe eji na-alụcha chere m abịa ọnụnụ gị ịsị ịlụcha nwaanyị a na-alụcha nwaanyị alụcha ịlụ nwaanyị bụ ime ka ezinụlọ na-abụ bụrụ otu ọwụghị ịlụcha nwaanyị ahụ ka ikwuga ụmụaka ibe anyị ji awụ unu nacha ha ihe ọnụ na ana ha ọgwa gị bịa mbọsị ị ga-abịa ka ị ga-agwa anyị ka anyị mara na ị na-abịa ejikwa nga ụgwọ ihe ekwughị ha ọwụkwa m kwughị ị marala na omenala Igbo nwaanyị yọma ebe nna ya ma alụọ ya omenala ndị Owere because omenala unu akwụkwọ omenala Anambra nna m alụọ nwaanyị kpọrọ nwaanyị lakpuo nwaanyị ahụ yọha ayọ shaya alụma ị mara na ihe niile ahụ nnu si anyị eji ede anyị eji ana ụmụ nwoke anyị si nwobi alụmanyị agakwa akwụghachicha ihe ndị ahụ kpa ahụ i siri kwụọ ya o nwere ndị nna m nwoke asị ịhụ na nne m nwa m nwaanyị gerekwa ihe niile a ndị ọga anyị were agakwa m achọ otu ngafe ịga ya gị mee anaghị ga-eji chụọ ya gị anyị ga-enyehugwa gị ihe ndị ahụ ihe anyị eji eme n'ala Owere jee nyere anyị aka ọ ji enye aka onwe onye anyị ji egbu onwekwa nna onye ọ nabigara ma enye gị ihe ndị ahụ asị gị wee ọ nabiga hụkwanụ gị akpọrọ nwaanyị gị lakpuo o nwere ihe ikwu si ejila alụchala nwaanyị alụ ọ wụ eziokwu ewe ihe ndị ahụ edere si lekpa ihe ndị ga-ewe ngala nga ọwụla aka na ọgbado ọgụ ga-ewe ahụ ndị ahụ biko ya bụ na nna anapụghị okwu n'ọnụ ihe anyị na-ayọ dịka ndị pụtagolu na-apụ mba na-abata maka na asị na onye njenje ka onye isi ya wee ha ama bụ biko n'ebe mụnwa si bụ Anambra ụmụ ojii anyị edebanyego onye n'ime wee kapụsịa gbubisịa burasịa ụmụ ihe a na-akpata na ntutu ga-akwụ nwoke ọtọ na nwoke na-achọzi ije nụ nwaanyị ọka nka ofu abalị chere m abịa nwe ebe m na-aga anyị kakwasịsịa ya ịkụ aka n'ụzọ bụ omenala maka na ọ na-ekụrụ aka n'ụzọ ka ị ga-ejesi biko o nwere ofu nwe ewu ọ ka isi ekwe mana kịta adị ekwekerezi ewu mana ọ sị na o nwere ofu akwụkwọ mara mma nke ndị bekee kpọga flawa ya hụrụ ya chọrọ ịbịa kara ịkakwasịa ya oge ụfọdụ maka na ịgbaji aka ọ na-eme a na-emekọdozi fancha ma ịkụ aka ma ibu ego ma ime ihe nwaanyị ha bịa n'ụtụtụ emegide oge ụfọdụ kịta a na-ejikọzi ha aka ọnụ ofu mbọsị a ka o wee mee gịnị ka o wee dị mma maka na onye nwaanyị si were ka bịa gị dị ka i wee mara ka bịa m dị ụmụ okorobịa anyị anaghị anụ nwaanyị gboo maka ụdị ha anaghị achie na ọ bụrụ na o wubere agadaga ụlọ gụọ ababa moto na ọ gaghị anụ nwaanyị mana ụmụ ndị agbata obi anyị ụfọdụ na-abụ arụ 15 arụ 18 feje dokwasa ofu nwatakịrị nwaanyị iyi kpọrọkpọ n'alụ nnefa ma nnafa anyị nwapụtazi na arụ 34 arụ 45 nwa ga-adị arụ 5 gị na onye nwapụta ọkpọrọ gị na-eje agbamakwụkwọ nwa ya ọ naghị atọ anyị ụtọ biko a sịkwana na mụ napụrụ gị okwu n'ọnụ ịhụrụ nke ị kwuru ugbu a ka ọ dịwa maka ụbọchị ọzọ mana nke ahụ bụ okwu ọzọ anyị ga-atụlekwa na nke esi na ịlụọ nwaanyị lụọ ya mgbe ọ dị ntakịrị edogide nke ahụ bụ ụbọchị ọzọ ka anyị ga-ekwu nke ahụ
mana ihe m ji wee achọrọ m ịgwa nwanne m nwaanyị ihe m ji wee kpọta Owere kpọmkwem aha na okwu awụ ịma ndị Owere atabikwala m ọnụ ndị Owere ọwụ eziokwu ị hụrụ anya nrọ ị hụrụ Owere nrọ mmanụ ihe ị chọrọ ikwu ka awụ nke mama hụrụ unu na asị onye kwuo ezi agaghị egbu ka m kwuo eziokwu ka m tie otiti ka ndị bụ Igbo wụ Igbo ka ha mara ma o nwere ihe ha ga-eme ha ọnụ ihe m chọrọ ikwuwo o nweghịkwa onye Owere n'ụyọ saha emeri alụla di wụsi ihe ewe alachi eji alụ ya ri ahụ ihe nwee ike ime ya alụla di wụ agwa ọjọọ agwa ọjọọ maka ndị niile nna m mụrụ anyị ụmụ nwanyị 5 ụmụ nwoke 2 ozuko anyị alụchala di mụchaa nwa anyị na ụyọ nna anyị onwe oke lọrọla ị na-ekwu maka agwa ọjọọ wụ ihe eji eme nwaanyị agaghị alụ ya bikos ebe ka anyị asị onye ọbụla o nwere ihe Maazị Ejike kwuru si kpakpa gị ha kpakpa ọbụla akpa gị ha ewe akwala list ahụ anyị ihe eji emewu eleme onye dibịa bịa ịlụ gị anyị amara ma ụkwụ osiri ike kpa ahụ ha kwa a ga-eji mee na gị anyị eji emebe ka anyị abịa juma ele ihe gụrụ ọwụ rụrọ ihe niile ewu ike eme na gị kedu ihe bụ ụkwụ osiri gị ike Lala agaghị ekwe o nwere ihe ikwuru ugbu a oke e nwere ihe m chọrọ eji isi mba ajụla o nwere ihe ikwuru ugbu a tupu mete isi ma ụkwụ osiri onye ahụ ike then unu abịa jụọ ele ihe ọ gụrụ ịnụrụ ya bụ na ọlụlụ di na abụ ụnọwo a ga-ebu ụzọ amara ihe ọ gụrụ edetuo ya ka e wee mara ma ga na ha mba ji 19 naanị ka ọ bụ 9 ọkwa eji emebe ka anyị ya wụ ma ị gaghị ịhụla ihe m ji wee sị na ndị Owere wụ ndị na-atọ onwe nga na-eji atọ ihe gbasara ihe biko ka anyị ghara ịghọtafe ihe anyị na-ekwu n'ụbọchị taa bụ ka anyị rapụ efe mfere efe chebe ewe ndị ewe ife ndị ụkwụ siri ike ndị ụkwụ esighị ike ihe anyị kwugewu na ụmụ agbọghọ anyị ha awa Owere ha awa Ọnịcha ha awụ ụmụ ojii ha awa Abatete na ha chọrọ ihe anyị na-ayọ ka anyị were ohere a wee mee ka ndị be anyị mara na ọ dị mkpa na ha aba na be di ha ihe dị mkpa bụ na ha aba biri n'udo ọ bụrụ ego one emere n'isi ha o nwere ndị ga-abụ abịa kpọsịa ya bụ ego nwaanyị ka o wee bụrụ na omenala na-emezu ya ọ bụrụgodu na puku naira ka e kwuru o metụ ya aka gbam o wepụ 10 naira n'enu ya ọ sị ndị ọgọ m werekwanụ nke a na ife anyị chọọ bụ unu rue ka unu na nwaanyị biri ọfụma kedu ihe o gosi na ya ekwetago na nkwụ na nkwụ agbago na igu ga-emerịta maka ihe dị n'ọgọ bụ na amara aka nri kwa aka ekpe akwa aka nri ọgọ abụrụgo ezinụlọ gị ma nke nwoke ma nke nwaanyị ọ ya ka o ji abụ abịa na anyị Igbo asị ezinụlọ mana ama na nke emechaa na nke a ga-abụkwa okwu anyị ga-ekwu na ekene ndị Igbo bụ kedu maka ezinụlọ gị ị ghọtara ọ ya kpata oge ụfọdụ nke a nkwụ ya na ụfọdụ ga-achị ọchị oge ụfọdụ anyị bụ ụmụ nwoke pụọ a na-achị anyị kedu maka ezinụlọ gị nwekwa ka oge sidara gị na nwaanyị gị isi ya yes na ị ga-aka gị na ndị ezi mmetụ na ịbatakwa gị n'ụlọ otu ama nnọọ ihe ị ga-elenụ m anya Igbo ndị ọma na-ege kedu maka ezinụlọ mbọsị ị ga-ekwu okwu ị ga-ahụ na ndị Igbo ga-atụ ya ọnụ nne maka o ji anyị nchara nwoke nwaanyị ọ bụrụ ọmụwa bidoro ya ekere mụrụ ndị Igbo o nwekwara ihe ọzọ m chọkwa ka anyị tụlee na ụbọchị nke taa bụ ihe gbasara ịhụrụ ọlụlụ di na nwaanyị a na-alụ ya bịa bute onyonyo onye ahụ dowe asị na onye ahụ anọghị ya ma ọ bụ na o nwere otu ihe siri mee ọ wụrụ onyonyo ọ ihe ziri ezi kedu ụbọchị eji wee bidodu wee mewe ụdịrị ha biko achọrọ m
ka maazị Ejike biko tinye ọnụ etu isi ekwu ya dịka a ga-asị na ọjọka ọ na-abụzi ihe ọma na oyibo ụgba n'anya anyị ejebe ọrụ oyibo. Mma gwa gị eziokwu, ndị nna anyị fa na ndị nna anyị fa n'oge na-etere aka nwee ndị jere ọrụ oyibo na Zaria, Kaduna, Kano, Enugu. Ọ bụrụ fa nọ mbọsị akpọ ego n'isi nwunye fa, onye ọzọ nọchitere fa. Ụfọdụ ka ọ na-aba emesizi ego a eti ife na tren ojebe ya nwee cherụzie ya na ihe ndị oyibo na-akpọ tren steshọn ebe ụgbọ tren na-akwụsị. Ọpụtakwa o werụzie akwụkwọ ma foto ya pụta ya ọkwa mbọsị aka ha na-afụ di na nwunye. Ya bụ na ihe na-akọwa kịta bụ na ihe ziri ezi. Chere ka m bịa, ana m atọ ntọnana ma ozizi ezi ma ọ na oziri ezi bụ ihe ga-aba n'ebe anya anyị aghọta na oge ụfọdụ na-aka mee azụ mgbakụ na o nwere onye ti ife ti mgbadaka ozi meghara ịpụ ya n'imi. Ọ bụrụ oge ọbụla ka a na-anọ dịka anyị na-ekwu kịta, ụgbọelu dị na ugbu a ọ dịbụrụ mbụ a na-eje obodo oyibo, Amerịka, Ọstrelia. Anyị kene Chineke ife onyonyo ịnara ekwu okwu ya mgbe abụ ese foto ewere ife a na-akpọ onyonyo foto n'ọnụ oyibo ewe gosi enwere ike egosi gị isi ya maazị ma ọ dị mkpụmkpụ ma ọ dị ogologo ife anyị na-akọwa ife a bụ ma ọ dị mma ma ọ dị njọ abụrụ n'ọnụ m ka ị ya anụ ya na ọ bụrụ mmụ esi m kedu mgbe o bido amarọ m. Achọrọ m ịnụ ya n'ọnụ gụ maka ka Igbo ndị ọma na-ege ntị ka ha wee mara ma ihe ziri ezi ma nke na-ezighị ezi ka mara ihe a ga-eme ya. Ihe ị ga-eji chere ka m bịa nna m, ihe ị ga-eji ghara ịsị m na-ejighara ịsị gị ma ọ dị mma ma ndị ọbụla anyị atọgbọgwụ ya n'ọgbọ. Ihe anyị na-ekwu ebe anyị bụrụ anyị kwuchi obe ndị Igbo ga-atọ ịkwụ ya ọnụ soro anyị kwuo okwu ebe ọbụla ha nọ. Ọ ya ka anyị ji ekwu ya nsị ọ ga-ama m n'akụkụ, nsị mba ọ ga-ama m n'akụkụ, maka na ekwu m ebe a sị na ya bụrụ ọkasị marụ na ife anyị ji nọdụ ebe a bụ na anyị nwere isi ọma wee nọdụ ebe a na-atapị okwu etu anyị si atapịa. Ndị ọzọ ga-esokwa ebe fanọ maka ife anyị na-ekwu. Ndị oyibo na-asị na discussion nkata ka a na-akpa. Anyị kpasị anyị ebe a ndị ọzọ ga-akpakwa ya ebe fanọ. Maazị Ejike na Lọlọ Ngọ, o nwekwara mgbe m jiri ihe niile a na-emekwa. O nwere mgbe anyị nọ na-eto mama anyị ha bịa ha sa ịhụ na nwaanyị ahụ gaghị ebe anyị asị nwaanyị a mgbe ọ lụgadị di ya ahụhụ ya anya ma lụm ya. Ya bụ na ihe emeweghị taa. Ọwụghị ihe taa. E nwere otu ị ga-esi yọọ ụyọ mgbe eji eme omenala mebi unu bịara iri ji ma ọ gịnị ga-abịa nyere aka na-eklin na-emechacha na-emecha na-esi ihe ka ị na-eme ihe ndị ahụ sị gị onye arịkwanụ mma nwa m n'ụzọ ije ịlụma ya mara akwa na ọhụbe onye n'ụzọ ije. Mba ahụ maọwụ mba ahụ kwekọta na ụmụ ha abụọ ga-alụkọta ma ha ahụbe onwe ha anya. Nwa jụ onwe nwa ajụjụ jụkwana ajụjụ nọ na these two families ọrị mma shalụmonye ekwekọta. Nwa jụọ ụmụ ndị nọ ụzọ ije ebe ọbụla ha nọ nwa ekwekọta. Nwa alụọla ọkpejalụ in those days ọkpejalụ mgbe ahụ mana ha chọrọ ịjụ na-awụ mgbe eji emega ya ugbu a na-awụ ma ahụ eji eme ya mgbe ahụ ejikwa ajụ ajụjụ mgbe ahụ ha eji eme ugbu gị n'ahụ mmanụ onye ime ahụ kenwe kpọga Facebook kenwe kpọga Twitter kenwe kpọga mmanụ jiri gị pikcha onye ahụ onweghị onye jụrụ ajụjụ eju ahụhụ gbasara onye ahụ gaa nọ na Facebook onye ahụ anasị ga ya na Enugu aya wụ big man ya wuke ya gwaga gị na gị gaa na si ebe ahụ fụa bịa chọọ ya ihe na ahụrụ awụ ihe hụrụ na Facebook. Mgbe ụfọdụ ọ na-adị mma mgbe ụfọdụ ọ na-adaghịkwa adaghị ka Maazị Ejike siri kwuo ya. So
so ha kwugo ugbo onye memana ya lezi anya enwere onye ga-ewe a picture akọmana gị si onye ewe gị na-eje ma ala bekee nne gị ekwere maka obi Amerịka ma obi London asị hey obi London ime ahụ omega ebe ahụ na nke ahụ wụ nke na-ewuzi ime ahụ oje ebe ahụ achọghị m ịtụ ịghọ ọnụ na nke ahụ. ime ahụ oje anụcha ime ahụ oje ebe ahụ o nwere ike ọ nọ ebe eje edoma ndị nwụrụ anwụ anya eji akpọ mọchụarị asaga ndị nwụrụ anwụ ahụ ya esiela gị pikchọ wee a pikchọ nga kwụ ọla ntị were Bob Marley mee angwere mmiri mara mee pamin nna na-asị ọrụ aladi ị na-arụ ebe ahụ ihe ahụrụ bụ ọrụ nkụzi ahụ ma ha kwụga ya bụ ihe na-akọwa bụ na onye ọbụla ga-asaji anya saji anya o jikwa eme mmanye o nwekwa ndị oji adabala nwojekwa na ihe ndị akpọga soshal midia ahụ na m ndesha nwe hụrụ di nwe ebe ahụ ya daba ihe niile adaba akpa Chukwu na jiri kewala nwe ndị oji awụ emecha ahụ a na-aghọrị mgbe ị na-ejekwa na hụ onye ahụ ọwụ ma ha ịhụ oke mba Igbo amaka ndị Igbo amaka agbụrụ nke o chiri pụta nwere agbụrụ ka ewu ke ndị ọjọọ na nwụ ha agbụrụ ka ewu ke ndị ọma ị ga-eme gịnị i wee hapụ ya wee lara onwe gị azụ obi a ga-agbawa gị ọ ga-eweta gị obi mgbawa mana ọ ga-akarụ gị mma na iwepụrụ aka mana itinye isi ebe ahụ ifuzie ihe a ndị mmadụ gwara gị o mechaa o nwere ike ọ bụrụ ihe ga-ebute ọnwụ nye gị nwa bụ nke nwoke ma nke nwaanyị a na-anụ anụ ọ bụ oke ma obi gbawa gị ị ga-ekwesịkwara ime gịnị wee chịkọta akpakwa onwe gị ọ wụrụ sọsọ naanị ya bụ nwaanyị nọ ihe gbasara ọnụ di na nwaanyị ọ naghị adị mma ejekata ihu ejechie azụ a sị ọ bụrụ ma nwata ego na nne ya na nna ya ntị ọ bụrụ ma ihe na-eme ya wee mewe ya o nweghị ihe ga-ajụ ya gịnị na-eme gị mana tupu anyị na-asị ka o mesịa nke m chọziri iji ugbu a bụ nke na-egbu Meri kedu nnọọ nke bụ alụcha di na nwanyị ha wee gbasaa asị na nwanyị ọ lụkwala di ọzọ mụta ụmụ ebe ahụ asị maka ihi na ọka lụrụ onye ahụ na ego ichie enyeghachiri nwoke nke izizi ọ lụrụ nọọ nwoke ahụ ụmụaka biko ihe ziri ezi kedu ebe anyị ga-etinye nka nne biko ajụjụ eju amaka ife o ji wee dị mma bụ na omenala bụ omenala ilu oketa nwere ka isi asụ ya bụ asụsụ na nwoke na-eje na-atụmasị ọmụ na ụmụ agbọghọ na-agba okirikiri ị na-atụba ọmụ na agbọghọ mana imerọ ife n'isi nwaanyị ama na ụnụ ghọta ife nkwenye ị na-amamasị ọmụ ndị oyibo na-asị n'ọsọ when you sow your white oats ka nke ndị bekee sụga mana nke anyị nwa jesi na-amamasị ụmụ nwaanyị na-eme ụfọdụ ọ na-enene nnu ọ na-eme test na aga okirikiri ihe anyị na-ekwu bụ na omenala Igbo bụ na ụdị ihe anwa mee n'ebe nke anyị o nwere ihe anyị na-akpa ya na ị ga-eme ego utu ezi ọ bụrụ na ị mere ego n'isi nwaanyị tụbara ime nwa anwa ọmụ abụrụ nke gị ọ bịa bụrụzie na onye anwa anụgori di anụ wee mesịa ha gbasaa mana ụgwọ anwa ikwughe list anwa edechara ịghọtara ebe ngagha ihe anwa edere eji ebu ibu ịhụladụ ngo na-eje ejide ụgbọ aghara adịla list anwa ihe anwa emere a na-akpọ ya ịkwụ ngọ nwoke chọrọ ịnụ nwaanyị anwa nwoke si na ya na ya ga-ebikwazị ga-eje kwa ngọ n'isi ọ bụ na fa anabata bụ ngọ ọ ya bụ na nwaanyị atọrọpụgo ezinụlọ anwa ọ nụrụzia dị ọzọ mana ọ bụ na akpọrọ ngọ o wee baa na be nwoke ọzọ mụta nwa anwa ọmụ bụ nwa nwoke anwa nụrụ ya
mbụ ọka omenala mana ụmụ ofufe nchọ ka m kwuo abịa ndị be anyị iwu ndị ọcha ndị oyibo bịazi na ihe ma bụ omenala ewebazia nwee nke a na-eje n'ụlọ ikpe aje etinye aka n'akwụkwọ kọt ejecha nke ahụ adaje n'ụlọ ụka enwegofu n'iru iwu ụzọ ịnụ nwaanyị na-abụ bụ site na omenala na atịtị na nke ndị ọgbaraọfụ ndị nwanne nwa ọ nwoke n'ụlọ ya nwee nwa ada agbaghị ya agbagha na ebe anyị nwa si wee pụta maka ịma na ịbịa na omenala dị n'iche n'iche mana okirikiri ala Igbo ebe hiri nne otu a ka ọ dị ife anyị na-ekwu okwu ebe anyị Igbo anyị adịghị ekwu maka ụmụ obodo ọzọ ga-aba aga na-asị na onye njenje na-aje ọ na-amụta ihe ọ bụrụ na saịdị ebe Ghana ka a dị iche mana Ghana adịrọ n'ala Igbo ya bụ ihe na-akọwata ugbu a gwara onweghị mmekwata onweghị ihe nwere ike ime na mmadụ si na ya alụkwa ha ikekwe dịka otu isi wee kwuo na akwụkwọ enyere na onye ahụ enweghị ike ịkwụghachi ụgwọ n'ihe ahụ niile maazị ewe n'iwe na m anụkwara a dị iche ọ ya ka eji ekwu na be anyị ife gbasara ịlụ di na nwunye a osika ọ bụrụ nke ndị ọcha a na-asị na afụrụ mmadụ n'anya ofu izuụka nke ọzọ ọsọ na akpọkwa ya asị ma ọ bụ kedu ka asị na a na-fall in love one week love eme expire love nke side nke anyị anaghị eme expire like that maka ọ ya nwa ka o ji bụrụ na njụ ntọnana na afụfụ ị ga-ata ewee sị na gị na onye abụrụgo di na nwunye ine n'oge ụfọdụ a na-ekpebara sị biko ịmarụkwa ihe ga-eme na gị na onye a mebiru na ọnwa etewa unu mbọchị ọbụla ụnụ ga-agbasa kpọkwa anụ mmadụ niile nọ etu a ka ha bịakwa ọkwa mana omekwe omume gịnị ka eji ekwe na ịlụ di na nwunye abụrụ ọsọ nwaanyị na-agba jiderịa aka iwe wekwana ụmụ nwaanyị ọ bụrụ mụtụ na ọ dịbu adịbu maka oge ụfọdụ ụnụ gbaba ọsọ na-enwere isi unu ejidesi ebe a na-eme ọ bụrụ na ụmụ na-agba mana ọsọ ruo onye ọbụla ọsọ flavor ọrụ Igbo ka ọ na-asọ Yogo flavor onye ọbụla o ji ala nwaanyị kedu ihe ha agụrụ m mba ọ gịnị na-afịa nọ ebe a weru ya na nwayọ makwala ihe ị chọrọ ikwu ha afọla m ihe nkwu bụ na ihe gbasara ịkwụ ngọ na nwaanyị nọ na be di maka ọ bụ ha na-ekwụrọ nga ị ka nọ na be di ọ na-akwụ ngọ bụ ife ga-atọrapụ gị nwa ọbụla ịmụ na nke nwoke a ọ ka gị na nwoke na-eme ịmụcha o nwekwa ike ọ bụrụ na nwoke amụta bụrụ ọrị nwa so nke ọ bụla ijeta ebe a bụ uru nwoke ngwere dara ibi bụ uru dị nta ka ọ bụ ịghọtara otu a ngozi otu a ka ọ dị ọ bụrụ anyị adịghị ekwu maka ihe a ga-emeta anyị na-ekwu etu ọ dị otu ọ dị onwe ha ga-emeta ọnwa omenala onwe ha ga-emetali ọ na-emecha ruo n'ọnwụ o nwere ihe i mere n'isi nwaanyị ọnwụ gịnị ya wee biri mgbọsọ ọnwụ ị ga-ejekwa ụgwọ isi ya o nwere ike ọ mụtasịgo ụmụ ọ dịka ihe a na-akọ akụkọ na fa ama enyi nwa fa nwaanyị na ị ga-eme emenetarịrị ihe niile n'ozu ahụ gbam a na-eme eme ọ wụ omenala nke ahụ unu na-eme gị kpọrọ unu na-eme ọyị na-amụju ụlọ ị na-akpọ onye ahụ darị na-akpọ onye ahụ di gị ihe ọbụla mere nwaanyị ahụ ị nọrọ Igbo wụ ofu maazị a na-eme ya n'obodo unu ihe ọbụla mere nwaanyị ahụ ọnwụọ listi ịsha ndị Owere ji apị ya nnụ ị ga-eme ya n'ọnwa ma ọrịa ndụ ma ọnwụ ị ga-azụga ihe ndị ahụ niile ibiri ka a ga-enye gị ị na ga-ebe akwa ihe a ga-enye gị ị ga-emega bikos ị dara iwu kemgbe wo na ị dara iwu gaa kpọrọ nwaanyị mmanụ domi ụyọ gaa ya amụ nwa nnụ na-amụcha nwa ndị na-anami ihe mere nwaanyị ahụ nwa ọbụla mmeri ya nwụọ ihe ahụ eji ede anyị eji enye ke gị ga-awụ dọbụ tụọkara gị mmasị gị hụ nwaanyị Owere gị chọrọ ịlụ ya jirikwa nwayọ mgbe acha ihe niile ahụ asị gị wee ka asịkwa gị ewe ala ngwa na o zuola anyị mena gị ebere gakwela onwe gị ugwu anya chere
ọ ya kpatara eji wee na-agụrụ ụnọ ịma ọ nwere ego a na-agụrụ ụnọ me onye ri mme enyi onye ri mme enyi maka nini maka ọlụlụ maka ọlụlụ maka ọlụlụ me onye dị mme enyi ịnụ nwaanyị Owere dị ka isi ofe Owere mana nwekwa ihe dị n'ime akpachara m nkịtị asị gị ofe Owere ejeghị esi enyi ha onwekwa ihe dị n'isi ofe Owere ọ ihe eji emeghe ọnụ onwekwa ihe dị n'ịnụ nwaanyị Owere eje gị list oke ọ sọrọ gị ga-eme o nwere ike ọ bụrụ ka ha mara ma obi ọ kakwara gị aka gị nwa Chukwu gọzie gị Igbo ndị ọma na-ege ntị ọ na ha akpọtụ na-akpọtụ unu anụla anụnụ Maazị Ejikemetụ biko o nwere ihe ị ga-asị ndị be anyị tupu lọlọ abata? Igbo ndị ọma njem ọnụ ihe dịka ụnụ akọkwana m ụwa ọzọ m ga-apụta aga m abụkwa onye Igbo anyị na-asị n'ịkata anyị na-akpa ebe a abụrụ sọsọ anyị nwa ihe anyị ji wee wepụta ya bụkwa unu soro anyị wee tụnee ya ebe ọ bụla unu nọ anyị chọọ ka anyị were ọnụ anyị wee kọọ akụkọ gbasara Igbo ka ndị ọzọ ghara ịbụzọ ga na-akọrọ anyị nwa bụ ndị Igbo ihe gbasara anyị biko unu ga-arụ arụ n'ụka soro anyị n'ihe a anyị na nkata anyị na-akpa oge niile nke anyị kwutere ma ọ dị mma ma ọ dịrọ mma ọ bụrụ sọsọ anyị nwamara ihe gbasara anyị Igbo ebe unu nọ ọ na-atụnye ọnụ ọ ya ka o ji wee bụrụ ezumezu ka anyị tụọ alụ wee gbuo ya bụ nkiri ka ọ ghara ịwa anyị n'afọ ekene m unu na-emenụ nwanne m nwaanyị Lọlọ ngwanụ kedu ihe ị na-asị ndị be anyị? ndị Igbo ya leela nnu mma unu ga na-aga na-abata ihe ọbụla unu tiri aka nnu ga-aga ọhịa ejiri ma ndị Igbo anyị ndị aka ihe ọbụla anyị tiri aka ga-aga onwe onye anyị dị gaa n'ihu anyị sịkwanụ unu agbalịala soro anyị na Igbo amaka Igbo mara mma anyị sịkwanụ unu bịakwa mgbe ọzọ bịa gerekwa ihe ndị anyị kwuga adịchahụ mkpa na onye ọbụla mara na omenala Igbo mara usoro Igbo marakwanụ eji eme ihe iwuru onye Igbo ma ị ga-esi mee omenala ka ọ ghara ewu na ị nọ na mmiri nchaba gị n'anya ndị Igbo ọ dị egwu onye chịkọtara Lọlọ Ijechukwu na-ejike biko nụ ụmụnne m na ụmụnna m ọ gwụla ka ọ ha m n'ọnụ taa anyị ga na-ahụ n'izu ọzọ ndewonu ewo biko nụ menụ ọsọ Igbo ndị m je mọnụ Igbo ndị m je je mba eziokwu Igbo amaka nụ si n'ọmụmụ anyanwụ ruo n'ọdịda anyanwụ Igbo bụ oke mba chai enweghị atụ nwanne enweghị atụ ịnọ n'elu ụwa ị ga-amata na nwa afọ Igbo bụ agụ ndị Igbo bụ eze Igbo amaka Igbo amaka